Good afternoon, Dalon. Encho can we tell you update. I know for video. Name Ogechi Okeke Njaka arrest. Abono to Jpac. Governor Eziokwu in the surface in the show. Abono for on behalf of anybody I am around. Abono when they are motivated I am around. Come on, I am alone. Ogechi Okeke Njaka bụ nwere fa na-akpa abụ m ife mbụ yetego. So I na watch the drama. Ogechi ebuli aga na zone 13 na Anambra State ebe a ka edebele. So fa waje na hotel je Korea na the hotel. After kifa ni neme I na watch kwa ka I na amarife ndị mmadụ na-ekwu the comments o nwere na-asị now the hotel nka ka ezi the hotel be van ebe akwa local hotel this that if I need a play kitab ka wele na amatife obro hotel obuna ka ị ga-anọ police esio na ife abokwuru police ife abo ndị vigilante kan sefia police ibusi pump wo no di police iyataga and high fly from ife the arrest warrant the video emepero mgbe abatalo na the room. The video ebidoro oge abịa kụọ aka wee gbaka wee bido na afụzi mgbe a na ego echi chikọlụ phone ya na-ekwu na nwere one phone ọ chi two ofu so ọ na-akọwa tinye ya phone ya ka ya put oke olu si n'elu gbatuo n'ala. So hotel a ya fụ afa the hotel. So that very hotel ife a nọ wee mee one hotel ya enwegodu ngabasị. Enwe hotel mma lodge you just blue eke bia ebe a eke si na akrom na enu without nothing a full security the hotel esi na akprom na apụ ebe a godu kind of fort bagodu the whole show. Abu na ya akpọ mpụọ na hotel mbata imakwe bụ hotel lodge ya na hotel gị anakata ndị nwe esi ebe fasi jere bịa na fa bụ police bi brum a ga-akọwa no me one or two you can't just come and take me like that. You go identify in this show no police be kpom and police ga-enye m chance ka me call ka male ebe na-eje police agwakwu m na ebe anyị na-eje not to enter car isim enter car if ibube you kidnapper if anụnwa play out oge uche nwozu ogo governor Imo State before Rochas Okocha I no know ka mgbe abịa Korea onye ọbụla etibe mkpu na kidnappers amụ ya mere ndị police kweta na ha nwere release enyi ịbịa bụrụ mmadụ like this bịa bụrụ na ana Igbo ebe a na-eti mkpu kidnapping every day isi o na-abịa kolu mmadụ well eburu gị ya Jpac ara aba si buru ya na moto si buru ya ba moto this that ebulu Ogechi jee na nke obi ndị uwe. So many people kwuru anything ha ekwu mụ amekwa video mana apụtakwazi ruzie ka ọ bụ na Ogechi apụtagokwa ọ bụ na Ogechi Okeke Njaka apụtago na police station wee mezie video onye ife obe Akụzion si ka ya mee live na before ya ga-ekwu okwu ya achọ ka elu mmadụ 200 finally na-eru 900 and something meche ya kụọ 1000. So nyanwa nwokwu ihe okwu si na ya ga-like and okwu make sense cha nge ebido na mana ọ bụrụ na ị ga-ebido something gị finish efi bido oloniva ndị a na-ekwu don't start what you cannot finish ebe a ka m gbakwasara okwu wee na-eme this video. Don't start what you cannot finish. Jpac na Governor Eziokwu anyị na-afụ ebe a dị ka ife aba arrange mana based on na police adịghị involved ọ bịa dị ka ọ na ọ bụrụ arrange maka na arjụkwa m ese ma ọ bụ na zone 13 Eziokwu asị mana ebe ọ bụ na Ogechi nọ n'ime a na-epostuli ya ife I wonder onye Ogechi kpọwe nata Nigeria
onye Ogechi dunata Nigeria mgbe e arrest o nwere onye ọzọ ifu ka ezo eji phone ya wee na-post ife Jpac wee na-enyebuzi condition ya ga-eji ga agba alụ mgbe Ogechi apụtabe na 3 conditions na ya adịgo ready na a ga-eme test emezie test ọ bụrụ na ya dị free na a ga-enye ihe dị n'anya ya eme nka ebe na ajụ bụ nke kwadozi kịta na a ga-eme test ọ kịta ka a gwara ka eme test ị na-eme test kịta after hearing na kwochi kwete na eme test emezi agha na use ga alum agbo amami na wetana a na-use alum na emezi agha na use alum pụta kịta na ka eme test. It doesn't make sense ka eme test which can ye test ka na eme kịta ma mụnwa bụ mmadụ pụta kwuo na ya ma eme test ya nge nwa akpakwa since gosi na ekwete na ya eme test ị pụta kịta you didn't consult me ị gbapụ na eme ka eme test meaning what? Ogechi mecha pụta na the live video apụ ife admin ka anyị kwetakwa nọ n'onwere ndị admin yes o tolu oge inwe admin Ogechi pụtara wee na-ekwu na-egekwa ntị Ogechi Okeke si Jpac na gọvanọ fa akwadokwa na ya adịgo ready ma ibe na-ewute m Ogechi ada ama ma ọ bụrụ na ị na-anụ ife na-ekwu na Ogechi onye na-akpọdo ex-convict kedu ife onye ame o jelu nga o zuru ori o bu mmadụ o mee child trafficking o mee human trafficking ife o mee iji akpụ ya makwa ibe bụ gọvanọ Eziokwu kebe iji akpọ gọvanọ Eziokwu ex-convict ojego nga ọ bụrụ ojego nga mana contest for local government chairmanship election na ọ bụ na gọọmenti negharị anya rapịa ị na-akpọzi ya ex-convict o nwere ka ọ dị so nke a bụkwa something need ịkọwalụ ndị mmadụ because na o nwekwara ike ihe odi against you tomorrow ịma na ị na-asịfa akwado o nwere ike iji nke a na-achụbakwa gị amami na ghọta na gọvanọ Eziokwu nwere ike pụta na asị na eme ya accuse na ya bụ ex-convict na ọ chọrọ ka ịkọwa anya etu Jpac si ekwu kịta na onye achọ ka ọ kọwaa ife ya na ife anya ụba na-eje na ọ sị na ife anyị na-akpụ ya n'ike ịma na ụnụ na-akọ ife ụnụ na-akọ many stories are na-apụta and not all good for your image like gọvanọ Eziokwu na ịma na inwelu political ambition ambition to become the local government chairman which you single-handedly sponsored yourself with few people as you isi make a more nwekwa idea you single-handedly sponsored your campaign and everything ime ka mmanụ iji ego n'ime nwere ife n'izulu ife eji agwa anụ ana mụ afọ ya Ogechi apụtakwazi na-akọ gị ọnụ o nwere ọnụ ọ na-akọ gị si na niile idiri vitamin niile idiri vegetable Ogechi ọmakwa onye ọ na-agwa Ogechi gbakwa appearance sometimes adịghị egosichakwa ị nwere ike ide gọvanọ Eziokwu na ọ dịghị ka vegetable kọrọ ya n'arụ onye ji aka ya onye single-handedly sponsored campaign onye agbakwabele mmadụ mụ afụgoduli ya ama m ọnwa n'ọnụ ọ na-azọ naanị ma ịghọtago ama m ọnwa n'ọnụ ọ na-azọ naanị mana ị na-akpọ ya ex-convict a ị akọwakwa ife awọ ndị o mana ọma dị mma because kịta a na-afe afọ Akụ Zion na-amachagharị na-eme ife afọ mbere nke Akụ Zion aka come to think of it Akụ Zion na-apụtazi kịta na-asọpọtụ ọ na-asọpọtụ chefuo na Jpac bụkwa memba unu ọ na-abụ abụkatazie brotherhood nọkata onye asị na achọ ọzọ egbu asị ka egbuo onye ọgwụ ife nna afụ ihe ahụ so ndị Zion sometimes na-enene karakta unu o nwekwa ka ọ na-adị m n'anya because gị bụ Ogechi Okeke ịpụta kịta na-ekene ndị Zion na-ekene Ebuka Obi na-ekenekwu nwunye gọvanọ ndị Imo steeti ọ dị ka ndị a bụ ndị facilitate your bail maka etu isi ekene ndị na-ekene Ebuka Obi na-ekene nwunye gọvanọ na-ajụzigo Jpac ọkwa unu ncha niile bụ ndị Zion ọkwa unu ncha na-emefe Zion ifugo na ndị Zion ọ na-afụrụ onwe unu n'anya o nwere ife Jizọs kwu ọ sị na mmadụ kpọọ atụrụ 100 pụọ
ofu efuo ọ rapụ 99 chọba ofu a until o nweta ya ọ bata buru ya n'ubu na-enwe obi aṅụrị ofu mkpụrụ Jpac funarị unu eche na unu ga-esi ilu close Zion down chọbịa ife na-achụzi ya kịta sekpụta ka egbuo Ogechi Okeke why akụ Zion onwekwa nna eneghe anya onwekwa ka nsi afụgo akụ Zion onwe ka nsi afụgo ife nna afụ gị bụ na ka m gwa gị eziokwu ọga efe ị na-eme ife ụmụazị ịkarịgo ihe ị na-eme eche m ya agbadosi anya ike na-eme your business ebe na-akọ asịrị ụmụazị na Facebook a na-akarị ya akarị otu Obi Kubana na ọpụta ọ na-akọ akịka ị na-akọ cheke ndị na-emefe ma kulele chairman kulele na ide na agụlele ide nakọta na ọpụta na Facebook si na onye asị ya na onye asịrị ya ọ ga-akpakọ onwe gị na 2025 emezughị ụmụazị a na-akarị ya akarị pụta na Facebook ọsịa ọsịrị ya ọnya ọ ga jee lee mmanya ịma anya ya lee ka afọ mmanya ga ke zolobita aga jee lee bita jee lee zolo pụta na ebi gị ifi n'ebu otu a ka esi ele mmanya gị nwa ịgbaba wa na ke ndị ga-abụ na ambasadọ ị na-emefe ụmụazị o ibe nna gwa gị bụ pure ị na-emefe ụmụazị too much a businessman ada aka ụdị akịka ị na-akọ ịpụta nnọọ iburu oche bịabanụ ị na-aṅụ ọṅụ na-akpọpụtara Ogechi Okeke nya ife ị na-enwe obi aṅụrị na-abụ na-akpọpụtara Ogechi ọ dịghị ka ọ ya nwụ dị ya Ogechi ya anwụ dị even if you no come ọ bụgo na Zion abịa nwunye gọvanọ abịa Ogechi ya apụta dị ya nakwa m na-agwa gị na Ogechi bụ Amerịka ka obi ọ wala anya imeji Amerịka atụgharị Naijiria ọ wala anya ọ makwa kọntaktị ọ maka ọlụ ọ ga-eme ịvụ na ọga ndị polisi Ogechi nwere ife ọ ya agwa ọga ndị polisi ọ ya abadu sel edebekwa ya somewhere onye a nwaanyị ka ọ bụ you can't underestimate the strength of a woman Ogechi ọ chọsef ọ bụọrọ ike dị ya release ya tinye ebe esi ya na-ekwu ya na wato iyo o nwere ife Ogechi ya mere emenwe etu ọnụ ị na-enye anya ọ kawasịrị anya Ogechi wala anya yotego ọ bụ na ife ọrụ ahụ bata kịta na ọ bụ na Ogechi ji $20,000 bata na ịmakwa ego $20,000 ọ bụgoro $10,000 ka o ji bata Naijiria kama ya pụtara na sel ahụ onye ndị uwe 5,000 Jpac debere $5,000 ọ ga-enye debe ụdị ego a so ọ bụghị ya na-enwe obi aṅụrị bịa ịdọba fon ka emebe laif enwebe obi aṅụrị ọ ga nna gbaa onwe gị mitin biko gbaa onwe gị mitin ịkarị gị ya you don't pass this level ka nsikwa afịa mana ị na-eme ya no level na Kubana chief priest ife onye na ya na-ekwu okwu na bilonia na-agwa bilonia okwu bilonia Kubana chief priest onye ọ na-agwa okwu bụ Burna Boy a na-ekwu okwu $30,000 evukadi afa bụ $30,000 $10,000 kwa 17 million so 30,000 roughly 51 million or 50 million a na-akpụ afọ ego gị nwa bịa ebe a na-akọ Jpac asịrọ Jpac sị gọvanọ ndị gị na a na-akọ akụkọ esi na enwe level o nwere sometimes na aga na-eme ife mgbe ụfọdụ ị na-eme ife niile ịma na na-awụ onwe gị na fa ka iji eme na ọzọ bụrụ ya eburu ego dị na waterproof pụtaba di ya ị na-afụ etu ụmụazị ị na-afụkwa ebi gị nwankwọ ọ na-emuvu entourage oche ime ego ọ na-eme ego ị na-afịa na-confirm ebig bụ my junior brother that ebig nwankwọ my junior brother ọ bụrụ ile ọ na-eme efu level full class gị wee mapụta n'iru akwụkwọ gị na ụmụ nwaanyị na-akọ ọsị gị na ọsịrị ya ọsị na Ogechi Njaka ka ị na-apụta ebe ya na ndị Zion how are you ife na-ajụ mgbe ụfọdụ ọ bụzikwa ụka ka a na-aka ebe a na-emedo ebere ọ bụzikwa ụka ka a na-aka ife ọ bụ ife Jizọs debere unu Zion wee move na Ebuka Obi ka ọ na-akpọ so Ebuka nwere ike ịgba mbọ ka akpọpụta oge ebe ka ọ gbadebere mbọ onye o tiri n'ime ijele ahụ o tinyere n'ime mgbe ahụ ebe ka ọ gbadebe mbọ ya akpọrọ ijele na 28th of March ọtị ya bụrụ na Jeremiah
ofufe toyin ka ọ bụ gịnị ma ọsị abụ na onwere pastọs ndị ọzọ akafa dị na arest ya kịta onye izi buru ya bụ Ebuka Obi anọ ọnyanwa ka anyị ma ji anụ onwezi onye ọzọ pụta kọwa na ọ bụzikwa anyanwa amami na-aghọta so anyị na-afụ ya na onye a na-aka na ụka kịta enweghị isi ụka aha anyị ma mgbe anyị bidoro ana m ekwu ya maintain ya na Christianity lelele ihe niile nọ dị ya bụ ndị ala onye ọbụla aka na-eje ụka kịta bụ ezigbo onye owo ị na-aka ụka ma ị na-eme ife Jizọs kwuru kedu isi ụka ị na-aka ife ọbụla a na-eme ife aka otu a na-aba ịbanye ya agụọlụgụ rules organization ọbụla ịbalụ agụọlụgụ rules you na-follow by the rules Christianity nwere rules ife eji maa Christianity bụ forgiveness ama agha n'aka nni iweta aka ekpe mgbe a na-ekwute ọgụ ife Jizọs kwu mgbe nke ya ndị na-atabedu brọch ji ezu ule na-abụ ya asọ ukilisi evosifa n'oyi ya ọsị mpịa nna akọ ndị a na ndị mgbu na famari fefa na-eme onyezie gị instruction na Bible na fa na-agụ one cloth ga-eche ife amụ wardrobe gị ya ka ijele si asị na ọ ga-egbu ya gịnị mezie ọ bụ egbu Ebuka amụ gịnị mee ya na o gburu Ebuka ọka Jizọs egbu kedu ife ọnwụ ji atụdo ụnụ ụjọ ma ụnụ si na ụnụ nwere olileanya n'eluigwe na ịnwụọ na ịnwere ebe ka mma the worst people gị na fa ya afụ n'ụwa bụ ndị kpụrụ onwe fa Christian maka na fa bụ hypocrites they don't practice what they preach. Apostle Paul say for me to live is gain, to die is Christ. Ọ bụrụ na an unbeliever onye mmehie si na ya ga-egbu ya ka ị na panic. You don't need to panic. Let God take control, absolute control. Egbu oge na mgbe Stephen egburu ya Stephen echeda ya n'eluigwe sifa Father unto your hand I commend my spirit ọwa ojeba ndị mmụọ ozi sent a na-enwe obi aṅụrị na onye nsọ anatago na bịa ka ya na ebe a na-eclaim n'ịbụ onye nsọ ekwuo ka egbu oge na-agbagharị ịbụ a hypocrite. Come on, go and sit down. ọnwụ na-atụgo ụjọ asị fụ Ogechi ọga onye si n'oge egbughu ị nwere ike ịchụba onye ahụ mana eburu a Christian mmadụ si n'oge egbughu iwe eke esi atinye n'aka Jizọs. Don't be a hypocrite. ọ bụ na ịma ife ote ekrite obi a Christian then shut up pụtaba dia. A Christian ada abụ ọbọ. A Christian don't fight. A Christian don't bear grudges. A Christian must forgive. ma ọ bụ na anything short of this iburu a Christian shut up baa na street jee chọọ agwụgwụ dozi iru agwụgwụ ịkpọ ndị mbụ na ndị egedegụ chọọ arọbụ n'agụgụ dozisi ihe join ya na-eme. ma ọ bụrụ na esi na ihe eme ya na ya bụ a Christian ama agụ n'aka nne idebe aka ekpesị makwuo a na-agụ 1 nyefa 2 ife a bụ ife ị ga-eme iburu a Christian. Christian bụ cult. Christianity bụ cult. ihe niile efosiri otu dị iche iche ife ọ bụ cult. ọ bụ na ịghọta ife akpọrọ nke a bụ school cult, student cult ya ka iji ama ekwuo cult ọ dịghịkọ nke a. enwere cult of St. Stephen, cult of St. Williams, cult of Ivedio n'otu akụ ịma dị ka ịma ya bụ cult. Christianity bụ cult. ife ọbụla anọ nwee nkwekọrịta nwee na-etu a ka anyị ga-esi na-eme ya nwee secret n'ime ya ọ cult. eme ya bụ night ọ bụ anụ n'ụka ka ọ dị ọ secret ọ cult. oriri nsọ ahụ ị na-eri enwe ihe dị n'ime ya ife ihe o ji wee bụrụ cult. ihe ahụ ndị fada na-eme mgbe ụfọdụ enwe ihe ha na-eme nke a na-eweta na-efe incense na-eme nke a mgbe ụfọdụ agbanyụsị ọkụ n'ụlọ ụka esi na ọ bụ cult. occultism unu ncha niile bụ occultic people. ekwesịrị achịkọta unu ncha na Naịjirịa esuo unu ọkụ kpopụ unu kposisie ihe niile a. in fact Naịjirịa kwesịrị abịa awụọ ya fuel ebido n'isi ka anyị gbanwee idozite obodo obodo a gwala maka chi bishọp ya na nwoke ara siri Chineke agba agha ọkụ nwoke ahụ ka anyị akpọta debe ya ọ kpọta agụ ka abụ ya Chineke na ọkpọta
Ogechi wee bụ na Ogechi wee pụta wee na-asị ndị akwadokwe mana ọnụ o ji esi ndị akwadokwe ọnụ esi ya ike ihe niile akara dịkwa aka arenji maka chi mana ọ bụ na eziokwu na ọ bụ arenji na Ogechi apụtago and ndị ọ kpọsịrị afa na back ya up even na-echek bụ Jpac na gọvanọ Eziokwu fe nwekwelu ndị na-aba akịfa up maka ya akpọkọtakwa chiaman ahụ na ọkata chiaman na kwuo na ya karịghị ịkụ asịrị a ahapụ bikos na ndị a kpọsịrị afa ka afa ọ dị ka afa waja ama ma afịa ọ pụtara di ya mana anụkwa mgbe waja na-ekwu okwu ka esi ndị a ọkwa Seaman Global na-ekene otu a Seaman Global nọ ọnwa Seaman Global bịa nnọọ ọgbanye Facebook wa TikTok ọ na-asị ụmụ Igbo ọmụnwa ka a na-akpọ Seaman Global onye anwa Jpac Ogechi Okeke Njaka gọvanọ Eziokwu na-ekwu maka ya ife nchọ ka m gwa unu bụ na ife niile a na-ekwu na ọ gbasara m onye na-ekwu ya na-ekwula onwe ya this that abụ m a family man I love my family I love my wife n'ebe aka Seaman ga-apụta na-ekwu hey nwere ife bụ na ikilisie nnọọ ifu na onwere ndị nwere efe too much ife nji wee nọrọ ebe a na-aka ike abụ na m nwere efe na-anya fụ na anọ m ọfụma ebe nnọ enwere m efe rinne taa ighetago aka ji chọọ ka anyị kụghasịrị ya kụrụ ya n'isi anyị ga-akụghasịrị ya afọ isi ya ebe m walụ ndị a agwa m Jpac apọsiu na this matter rapịa onye a na-ekwu okwu na ị ga-eme test na mụnwa bụ mmadụ anya ekwe ka ije eme test ekwucha m why ekwucha nye reason why m ji na-achọrọ ka ije eme test yotago agwa m gị sonye m nidiri vitamin anya m efuru anya m edego ma many bottles m sigo taa nne n'afọ onye na-ekwu negodo obi nwoke ka esi na nidi vitamin negodo ala ị na-afọrọ gị mgbasi n'onu vitamin gịnị ka nne dizi ana m ese anwụrụ na no na ba ese ba since how many days na okay abali chief onya okay onye anya m ka chọ ga sasimis na anwụrụ adịkwa hey no wa anwụrụ nse nwanne nya anwụrụ agbalichara mmiri na ese ya na-enesi na ana m ese chalụkwa mgbe ụfọdụ ma ọ decide m ebe m na-eri nsisi otu baki a na-akarị ihe akarị otu a nọ na-edina na meda ya taa anwụ why engage get deny nkwe nkweta na nna-ese anwụrụ enye m ego nkwe na nna-ese nwere ihe mere m iche ana m esechalụ mana eseba nke mgbe nya ọkọ na-arụ my dealer metara dealer ma nọrọ in town ọ bụrụ ya nna ya ọ bụrụ na ya gbazuo m afịa dị anyị ka o nwee ife nna aghọta na akụkọ Okeke Ogechi a is very interesting maka na okwu a akụza ya nkwu ka nkwu n'enu ya ọ sị ga-ebido n'ife ịma na-efinish ma ọ bụ na ibido ya nkịtara ya finish ya so Jpac na gọvanọ Eziokwu ụkwụ na forefront ife anyị na-echezi na ebe ọ bụ na Ogechi apụtago ka anyị malụzie the next and conditions Jpac nye Ogechi otu nsi afọ Ogechi adịrọ redi ebe ịyọ onye ahụ iyetago and Ogechi pụtara na-ekwu na a ga-emerịrị test ya na imagine ije eme test ọ dịrị ọnụ mmanụ blessing Ijoma si without being told I know you dey smoke guy ọ bụ smoke ọ bụ ihe ọjọọ Jehova ọ dey smoke jee na ọkwa dị na Psalm 18 Jehova na-esmoke na ọ sị na ọkụ dị ya n'ọnụ anwụrụ na-apụ ya n'ime ọ gịnị ka ọ na-eme afịa ka ọ na-agbazu so ọ bụrụ ihe ọjọọ aka m ndị mkpụrụ mmiri mma aka m ndị kesiwa na-akpọgasị ndị kolos thank you ife na-eri bụ natural herb natural plant
ọ ife na-eli ọ dịrọ nwere ife mfodi a adị m ele ya ọ mfukwu oli onye na-eji nke ya nke isi chalụ na-eje ebe na-eje nwere ife dị ya Jehova sere ya ọ nse ya ọbụla arụ nwa Israel diọkpara ya na-ese ya na-enye ya nwunye Jekọb na-esi ya ihe a na-akpọ ya na ihe edere ya na Baịbụl afọ ya bụ mandrake dị na ihe na-ekwu ije na Baịbụl afọ Igbo ihe edere ya Baịbụl mandrake afọ ya mandrake nwa Jekọb diọkpara ya Ruben na-ese ya ọ na-ewetakwuru ya nwunye nna ya secha ha na-aba alaba onwe ọ ya na-eme ka ọ na-ede agụ Baịbụl mba mmadụ ekwuzi n'okwu eweje na ya echeki ike Jpac alaikrom ya Jpac bụ nwanna iyotego na-achọ nke a na-eweje ọnụ dị ya maka smụa ma na Ogechi Okeke na-eme ya ịma na Ogechi ya dị very cunning. Ogechi na-ekwu na aya eje test ihe o ji ekwu ya bụ na ọma Ogechi ahụkwa sensi ome na-enye ya dịka na ọma ihe Ogechi ma na-eje test ike a ọ saiz ka anyị nene enwere ike weta ihe dị anya si ka etinye ewere ya tinye o nwere ike ịba ịghọtago ọ bụ otu a nọ na nyụọ nsị nwa dị 12 years nyụọ nsị ọ dị ka ike anyị na-aba bụ ofu saiz nyụọ nsị ya afọ agadaga nsị na holu ahụ pụtara ya makwa ibe akụgo makwa nsị amena ihe ezi nsị ga n'ike ahụ ma nke kpọọ nkụ ma nke gba dị mkpa ma Naijiria afụchitọba ike o nwere nke ihe eje enyo ihe ebe akwa ebe na isi itiara ahụ o nwere nke ebe na Dubai ebe ahụ ka m nọ fonu m akụwa hit na-agba m na-epu uchucha ọ dịka nwaanyị na-amụ nwa kama m enwekwanụ ndidi jee lachaba fruit ọkwa ịnọ mgbe waya si ndị nsị igote m ọgwụ na nsị adọwa m ike dọka m ike nne ataka m afụ hit fon mesi n'aka m daa pịawa azụ ya ama m nke nna ya epuchugide ihe emebu hit na-eme m dị ya emegide mma ikwu aka spesi ebe aka ya ba dị ikwu onye ihe afụ na ya ndị toro ntị ekwe apụta ogbe ihe ejizi m aka na-atụpụtasị ya na-atụpụta ofu na-ata m afụ na Dubai mesizie jezie chọbazie orange na ndị otu ya na-aṅụ orange everyday o nwere nke a nyeziri m ya na-eti n'ike nsa gị anụ so thank you iwere iti ya ebe a gbaa ya ebe a ọ dezie ejezie toilet ka o nwee ike pụta mgbe a onye adịghị ya ka m ji wee malụ na onye nwere ọsa na-atakwa afụ n'ime onye adịghị n'ime arụ ebe aka gị na-ama na-ebu so ihe a ka nnenecha wee sị na Jpac anyị eme test nsị gago n'ike ahụ abụgodu na ọ na-eme ihe onye a na-ekwu onwe ihe ome ọ life ya because ya nwa na-ekwukwe na o nwekwara ike ọ bụrụ na ọ na-agụkwa aka ma ya marọ nwaanyị nogodu na di na-agụ aka Jpac nwere ya ka m mee vidiyo na-agwa ya na inwere taịm bet kedu ihe gị na nwaanyị na-akọ mgbe gị na Ogechi pụta Ogechi esi ga ịma onye bụ Ogechi o nwere onye ifuru agwanyesị ya na o nwere onye na-eje agba Ogechi wụọ ahụ na-adị mma ihe agba Ogechi wụọ ahụ adịghị mma ọ gbaghị wụọ ọta ahụ mana ọ gbaa wụọ gbaa saga odochie ana ịmakwu na pepụl ga-asọpọtụ ọ pụta omikio na ndị mmadụ na-eko nke nwa na-agịrị ọnwa afọ ka ihe eme ka ọ bụ amụ ka ihe eme kee nke ihe eme o mebizi kịta na anụkwa na Ogechi gba vidiyo nwunye Jpac a sị na ọ wepụta vidiyo ya enwe ka o si kwuo na nwunye ya tikwa na ọ tụrụ ihe a na-akọ nwanne m akụkọ a adịrọ mma adị mara anụ nwaanyị ọfụ ọ ya ka o ji adị mma ịnụta nwaanyị kwanyere onwe gị ugwu baa n'ụlọ jee wepụ famili gị n'iru akwụkwọ idebe ahụ nwere ebe a na-eme ka ị na-amacha
zuo ike esi mba a na-agwa ya na-eme ya ma ebi igbe ịgbara vidiyo na vidiyo ga na-enweta under 1 hour na-enweta 18,000 20,000 views esikwa ka ịbekwa ọzọ just ka i wee na-enweta that views na-eme ka ọ nwe mgbe o ya eruo backfire ego a na-achụ achụ onweghị ego ga-abịa ma na-ebu challenge bịa anyị mana nke a Ogechi nọkwa na vidiyo a na-ekwu evidence na ya ji evidence enwere ike emebe ya kịta na o nwere vidiyo ọ ga-awụọ kịta ike agwụ onye ọbụla ọ bụrụ na Ogechi enwe tangible something o ji n'aka ọ ya na-eme ya ọ ga-asọkọ mbụ ọ ga-ịmago na Ogechi nwere onye post nude ya nude onye a aga ebe niile onye ahụ emechagharị n'onwe ya kpọọ m wee na-akọrọ m ihe na Ogechi na-eme na Ogechi ji wee post nude ya si m chee ka o gosi ndị ya wee gbara foto niile a gba ihe nna jụ akọrọ ọnụ nude iburukwe ezi na-egosikwuzi onye nụ ka nna anụkwa ya na ya na-edozigokwa ị na-afụ o las edozikwa dịten onye na ụdị okwu a ya bụ ihe nna advi na Jpac na onwe ya sef nna anyway ọ bụrụ na ọ kwado enwekwara ike echi kịta na ndị Zion ha emechi mana ha bụ ndị Zion Jpac gbapụrụ n'aka ndị omenala gbajebe Zion o ruo na Zion ibe agara ka o si wee chọọ gbapụta after ọ bụghị ya bụ onye izi agụgba ọla jekwuru ebe a jee ebe ahụ ọ gara ọgbapụta onwe onye jere ebe ahụ na-anọdụ miracle jekwuru miracle o nwere onye ji amụrụ miracle na-aba o nwere nwaanyị ji amụrụ miracle n'ụzọ ka akpụ ya n'aka na-aga nwaanyị wee na-eti na-ekwanụ miracle na-ebido na-eti na-ama ọkụzi dị gị a na ọ da-afụ ụzọ nwatasị ya na-afụchalụ nwa ọbụla ọsị ala asịrị dịka nwaanyị a na-ekpe ekpere ka miracle kpuo isi gbụọ some of our people in Afro, I'm not by maturity. Fetorube, it not address public. They're not imago matured enough to talk to people. To the people. Because most of them now talk of sense. When their view, how can be more view and more money for chief to say? You have to go. When they go, my go on Facebook, you know, I want to people can like you, but the band them with the view. Yes. I just want saga. And whatever views. Before you know it, na view. Yes. The only thing ever give you get me what views, but na call it, now my saga no one. No matter to eba na kwasịrị. Yes. Abro fact. Fact. No nya asikwa hey anche kwurobia. Oh yeah, actually, I don't hear the Jpac no we actually. And he never such a thing. You have to go. You feel you say because Sunday mother na abiazi. First month you catch $3,000. If you can na you think more effort to 3,000 naira. You can like increase the next month now. Yeah. Increase the next month you will take $7,000. You have to go. Now can see I shot 10,000. Kina baga. So you are actually be okwu no ka. Obu no okwu dey create you. You create okwu. Yes. That ebe no ya mere ndị mmadụ acha aka mee edochi ezuo ike. Yes. That thing na backfire. To say me blog na, to nwa say mekwe. We bu sie na park ya. To nwa say mebo. My mom and I get my arrest. Can pick here one by one now. Can it be? I need my arrest na ga bolu mego. I do. So us more galo mechie go ọnụ taa mechie ọnụ gị na Zion gbakwa ọkụ gbakwa ụnụ ncha niile dị alọ na agbago na se mention na Zion chukwu kpọkwa agha ọkụ kpọọ gị na Zion ahụ ọkụ
ka nnukwu ya n'ọnụ gị ege chukwu gbaa gị ọkụ dị ya gbaa ụnụ nche niile ọkụ if you want to go high in life stop mentioning Zion gbukwa egwu wee bụ Zion iche Zion bụ okwu nkịtị ya akọghị nnụ ya n'ọnụ gị na m lụọ gị aka ekpe ihe anyụgide nsị taa chi ejie. Good afternoon madam. Ịnwa anwa make such statement again lụọ gị aka ekpe ihe anyụgide nsị taa chi ejie ka nnukwu ya n'ọnụ gị chukwu agba gị ọkụ ebe a na wara na-agba gị Zion gbuo ogu di ya Zion nke a pụtara nya ka anyị agbapụrụ ọ dị ka isi adịrọ gị mma chukwu gbaa gị ọkụ di ya chọọ ka nsuo gị ọkụ ka nnukwu ya again ka nnukwu ya n'ọnụ gị ọzọ ka ị mechara Zion last year nwere ihe pasta nwere ike nwuru rice na December ike nwuru rice Chineke kpọọ gị ọkụ kpọọ gị na Zion gị ahụ ọkụ ike nwuru rice ọ bụ onions ka ikere village gị ka ihe Zion metara na ndụ gị chukwu kpọọ gị ọkụ dị ya kedu ihe imepụta nwuru n'obodo nna gị ebe isi pụta ike nwuru common garị ka ihe ikelu ndị nọ n'chukwu gbaa gị ọkụ dị ya ndị Zion ala na-agba gị ka ijele ụlọ nwere ihe ime nwuru na village ịfụ ụmụazị ibe gute isi solar street light ịfụ ndị wepụta ego buru bulldozer grade ụzọ ịfụ ndị nyere ụmụazị scholarships kedu ihe ime nwuru Zion gbakwa ọkụ dị ya ala gbagbukwa ego dị ya ka nnukwu Zion n'ọnụ gị ọzọ na-eje Zion ndị ala ichena ije ghara Zion bụrụ mmadụ Zion bụ ebe a na-akachi atụ ije wure gị iji nye Ebuka Obi o were ya na-adịrị mma ị natabakwa agụụ a na-egbu you continue in your poverty Zion we move ojite nkobo akwa ejere m that place na December full frustrated people ihe buji your frustration je dia ibrukwu ya na echi ịba uru n'ụwa ifesie life go mee business ka ịba uru ekwute Zion eje ịnụ ọgụ ị na-anụ ọgụ who be you Ebuka oziri gị je nụ ọgụ ifunugo ebe ya nwa na-anụ ọgụ ifunugo ebe ya nwa na-anụ ọgụ ya nwa na-asụrụ ọgụ godi defend ife ọ na-amarọ Virgin Mary asị na Virgin Mary asụrụ anụ mbọsị akpọpụtasịa ndị mmadụ onye nke a na-agụ ya ọsị ya na Jizọs ọ bụ na Jizọs abụ onye asị ya na Jizọs abụrụ God no son of God asị ya nsị ọrọ son of God ya na ọ bụrụ God ọ bụrụ God a son abụrụ God so ya nwa ka na-agbagharị defend ihe dị na Virgin Mary ọ na-amara anyị ya ịma ihe bụ the Virgin birth Virgin Mary ịma mgbe e kiretiri ihe ahụ ife ị na-amara isi ị na-agbụ akwara n'onu Ebuka abụghị fada ama m ọ bụ seminarian Ebuka ojire School of Theology kedu ihe o mee just na-ebu born again from there ebido ministry ka ihe eje na-edefend ihe na-amarọ asị ndị Rom bịa si alụ gị ebe a ka ị na-edefend ihe agbadosi anya ike na nke dịbe nna gị jebe idefend efe ị na-amarọ ya ka mmadụ ekwute okwu Zion ebe ịnụ ọgụ dịka ara na-agba gị ịnwa ya nwa ebe were ma ọla machipụ anya Don ọkpara ka ife na-eme onye dị jobless mụ emepego chọọchị na adịrọkwa jobless abụ m pastor na you how are you baby na ọmalịcha nwa ọmalịcha say hi Mama. Say hi here. Bravo, Okeke mama. Tasa. Tasa, Give him one, Maka. Now that video, after ka Governor Eziokwu kwusi ife okwu. O mana nwa accuse Omelu Ogechi si that no na-erase ndị IPOB ego. Emesikwa onwe voice note pụta nna voice note apụta na ebughachi o na-ekwu na mmadụ na-aba na-ama akigokwa foul this that ọ kakwa mma otu a na-ekwu ife a ka m nwere opportunity a tikwa ọnụ ebe a biko ndị ESN na ndị IPOB na ndị otie don unu n'anya na n'Igbo unu ga-afụ na mmadụ ehirozikwa nne kopụrụ ndị a n'oile ịghọtago kopụrụ ha unu sikwa ka unu solo etu a si ekwu
unu nwekwa ike mebie ife don gbaalụ n'ụfọdụ ife a bụ ile na-alarụ ụla ebe a na-akpọ ya kwa slip of tongue nya bụ tongue na-alarụ ụla yotego kụpụrụ ya olube donu kụpụrụ ha mmadụ na-aba aka bụ biko rapụ n'ụfa ebe a dị ka ife eji si itie ka wee bụ na-ebu onye a wee pụba yotego kụpụrụ ya nke wee jide anọ m Nasarawa steeti ejire Nasarawa yesterday ị chọọ ịbịa Nasarawa bịaba anọ Nasarawa ịgasị Abuja ịnweta ebe nnọ ịwọtala nneke ka ime anụkwanụ When you finish, come say na dey come and carry. So like this, you have to go. So yes, God of Zion has made me rich already. I didn't mean to abuse you. I'm just encouraging you. So mind the way you talk to me to avoid sending you to jail forever. Chukwu kpọkwa nne na nna gị ọkụ. Jezie kpọta. Chukwu ya agba nne gị ọkụ, gba nna gị ọkụ, gba ụmụnna gị niile ọkụ. Ị ga-abịazie ka ị send ya nne gị na nna gị to jail forever. Taa mechikwa ego ọnụ. Na-edo onye agụụ na-agụ. Na-edo anụmanụ. Onwe onye rijuru afọ na-eje Zion. Anya ọ dịgo mma iwe ejebe Zion. Anya onwe onye na-eje ụka isi dị mma. Enu a na-anya onwe onye na-agala ọfụma je ebe dịbe ịgba afọ. Onwe onye dịrị mma na-eje ụka. Bịa bụ ụka nke ofu onye nwe. Ya ọ bụ ụka. Ụka ofu onye kpọkwabara. Ya abụrụ ụka. Ya ministry ka ị na-eje ebe a na-eje eme nkwughere. Taa gbafuo di ya. Mụnwa ka ị na-edere ụdị oyi ha na ịchọka mpik ebe ị nọ na. Chọka mpik ri ebe ị nọ. Agbaghara ya n'ihe mburu kịta na mburu na jeti ihu na kula ebe isi a na-ajụghị oyi for what you have just said. Ọ makara mbụ a Christian anyị na-agbagha anyị na-ezuzu ka ụka anyị na-eje bụ nke ndị ọcha debere ha nwara mmadụ ka esi amaneji nke ụnụ ndị obi akpọ unu buru mmadụ unu ada ekwe release nke onye eburu sis ijele ndị mburu dị ka ụnụ ndị ụka ndị mburu na-edoghesi na God of Zion mere ya rich ka ezi God mere Elon Musk rich ka God nyere Obi Kuba na ego God of Zion nyere Obi Kuba na ego ya kwuo ebe Obi Kuba na akwụna God ga-ejiri ego God go bụ a very poor God lekere bụ nna aka ụka ekwugheri ọ dị-enye obodo ego Nigeria dị onye si na God nyere gị ego obodo ofu onye ji ego onye ahụ ji ego si na God nyere gị ego enwere point dị ebe a Adaokoli mere point ọ si gọvanọ Eziokwu said ụmụ Igbo should forgive him but said no one should forgive Ogechi. He can't hold any office in Igbo land. He's a sabo. Nke a bụ topic I ga-deal with my charge ya phone. Nyekere m power bank ya. Igwe m na-achọ enyo anya. Ọ sị na gọvanọ Eziokwu si gbaghara ya. Ya bụ gọvanọ Eziokwu. Welu phone yi. Wepụ charger nye m phone. Na gọvanọ Eziokwu ịma na o make statement mere ka ndị ihe abụkwa this your